Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu n'aha Jizọs Kraịst, amen. Isiokwu mbụ: ife ọbụla emere gị owute gị, ife ọbụla mmadụ ibe gị mere owute gị, emena ya onye ọzọ, maka na ịma ka o si wute gị n'arụ. Asịrị ọbụla eji gị wee gba ịnụ ya owute gị, ejiri onye ọzọ gbaa ya, maka ịma aka nke ya ịnọ o si wute gị n'arụ. Akaja ọbụla eji gị mee ọ ezinụlọ gị ịnụ ya owute gị, emena onye ọzọ akaja, maka ịmara ka akaja mere gị si wute gị n'arụ. Ajọ nsị na aja eji gị wee kwụọ, akụrụ ya onye ọzọ, maka ịma ka nke akụrụ gị o si wute gị n'arụ. Ọgba buutu eji gị mee akụrụ gị, ịtakata afụfụ gwọọ ya, o wute gị, ịmara ka o si wute gị, akụ na onye ọzọ ọkpa buutu. Ndị be anyị, ife ọbụla ịmana na mmadụ ibe gị mee gị owute gị, emena ya onye ọzọ, maka na ịma ka o si ewute. Ife akwụkwa na Christianity, ife akwụkwa na oji ọfọ. Everybody a na-asị eji m ọfọ. Kedu ihe wụ ọfọ? Ọfọ wụ ezigbo omume. Ife anwa ịma na onye ọzọ mee gị owute gị, ịma mee onye ọzọ. Tukene onwe gị mbọ ka ị mara ka o si afụ tupu ịbụ onye ọzọ. Tagodo onye ọzọ anụ, tagodo onwe gị anụ n'aka, tafụta ọbara ka ịfụ ka o si afụ tupu ịta ya onye ọzọ. Ndị be anyị, otu a ka ọra m n'ọnụ. Biko na-agbasa n'ozi ọma ka o nwee ike na-amịtara Chineke mkpụrụ, ka ọ na-agbanwe ọnọdụ ndị mmadụ. Ndị be anyị, ka emesịa.